God, you are good, you are good, you are good. My God, you are good. Imarama. My God, you are good, you are good, you are good. My God, you are good. Imarama. My God, you are good, you are good, you are good. My God, you are good. Imarama. My God, you are good, you are good, you are good. My God, you are good. Imarama. What will I give you to show appreciation for all you have done for me? Imarama. No one can bless me like you bless me. I love you, Daddy. Imarama. You carry my matter for your head, you. When I call, you answer me. Imarama. My God, you are good, you are good, you are good. My God, you are good. Imarama. My God, you are good, you are good, you are good. My God, you are good. Imarama. God, you are so good. Because of my ancestors, you are so good. I remember many years ago when I newly came back to my roots. Nobody believed that I would go this far. But today, I'm on top. Today, because of my ancestors, you are using me mightily. You are using the temple mightily. God of my ancestors, you are so good. I hail thee. My God, you are good, you are good, you are good. Good morning, viewers all over the world. Egwu nụrụ kịta bụ egwu si na ngalaba n'afọ gbasara mgbasa ozi ọdịnala Igbo Ugochi tụbụ ọdịnala temple. We have all the rights. Nkwa group led by me. Ọ bụrụ na ị like ya bụ egwu nụrụ kịta na ị chọrọ ya, jee na audio mark, the iTunes and rest of them ka ị chọọ ya bụ egwu download ya. Then for some of you that are seeing me today for the first time, call me Ogbuefi Eze-Ana Ugochi Tubelu n'Oraifite maọbụ ịkpọọ m Akajiugo. Abụ m onye isi nchụaja na Ugochi Tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị ji bịa, all you need to know about ofor. Yes. N'ọnụ oyibo enwere ike ịkpụ ya staff. But I can tell you staff of authority. I can tell you in Igbo spirituality we call that particular staff ofor. Yes. So all you need to know about ofor in Igbo spirituality, that is the topic of today. But before we dive into today's lecture proper, important announcements. Don't forget that we are still in the month of January. Our monthly ritual is still ongoing. You can join us anywhere you are all over the globe.
Yes. Maka na ike Chukwu zuru mba dum. Na ọ bụrụ na ị chọrọ iso ya bụ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. We started this group ritual over 3 years now. But as you all know, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. You know why? It's not necessary. It's not why we are here. But I can tell you, Nike dị na aja na Chineke. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Yes. So n'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị all over the world. Anyị ga-achụgodo ya bụ aja, gogodo ya bụ ọfọ till the last day of this month. Anyị ga-egoro ihe ọnụ na-eri, eatable things, gaa na mmiri, gaa offer sacrifices on behalf of all. Then gazie na-akpọ ọkalete ndị mmiri, ndị ọgbanjeje chụọ aja maka favor. Anyị gbagotaje na temple chụọ aja to entities of powers nọ na temple. Jezie n'ebe nchụ aja gbuo eburu ma mekaje saraka. Nwanne chụba aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị dị interested in joining these monthly rituals, what you have to do is this. Make token donation to the account number. Forward on your 3 prayer requests I get them an altar. Now charge and then could okwu n'afa gị till the ọnwa. Yes. Then ọ bụrụ na ị dị interested in isonye na ma ọ bụ na o nwere ajụjụ inwe na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbaala gị afa miri emi, chat me on WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672. Mọkwanụ 0813 8243871. I repeat 0813 8243871. Let's now proceed. Remember what I told you at the initial time, that today's topic is all you need to know about ofor in Igbo spirituality. And I'm here to explain it in details. What is ofor? And what ofor stand for? One, some of you will be asking, what is ofor? Ofor is one of the sacred trees in Igbo spirituality. They are sacred trees because elemental beings dwells in them. They are sacred trees because no human being plant them. It's elemental beings, the herbs, that goes about dropping those sacred trees anywhere they deem it fit. In creation, enwere ebe mmụọ na-ebi, enwere some trees mmụọ na-ebi n'ime. Those trees mmụọ na-ebi na those trees ka a na-akpọ herbs. Then enwekwara mmụọ ndị na-ebi n'okwute. Yes, a na-akpọ the gnomes. Yes. Ọnọdụ ịnọkọta eto ị na-ajụ, have you ever visited any cave? Any cave? If you have visited any cave, all those living houses under the rock. If you have visited any cave, you will agree with me that this world is full of mysteries. If you visit a cave, because if you go there, you will see something that will tell you much about primeval man, Igbo, and some entities of powers and elemental beings that once lived there. If you go there, you will see all the things. You will see something like chairs, bed, things, and so many other things. Really? You thought you have seen it all. So what I'm telling you is that those particular sacred trees, and those some of them sacred objects. Yes, or monuments in Igbo spirituality. I can be mentioned over many of them.
ọjị, enwere akpụ ọkalete maọbụ akpụ ndị ichie. Enwere so many secretaries ma ya akpọwa afa now. And all those secretaries ka eji atụ ihe mmụọ. Ịbịa na obi m, o nwere osisi eji wee tụọ ihe a na-akpọ oche mpata. Oche mpata mgbe ezi dị n'ụkwụ ụkwa, ọnya bụ oche a na be anyị. Ọ bụrụ na a na-echi gị ọzọ Eze-Ana, ọ n'oche a ka ị ga-anọ ewetube gị ugwu. Ịghọtara ya? Oche a enwere ike iji osisi dị iche iche wee tụ ya. Enwere ike iji ọjị, enwere ike iji ngwu, mana mụnwa choose ngwu. Then enwere so many secretaries, mmụọ na-ebi na ha naturally. So iwere osisi ndị a mmụọ na-ebi na ya wee mee ihe mmụọ, ịma nọ mmụọ nọ n'ime mmụọ, ọ dị very easy. Mgbe n'ihi usoro osisi mmụọ anaghị ebi n'ime ya. Now etu a ka esi nwee osisi ọfọ. Osisi ọfọ a dị n'obodo dị iche iche. Eziokwu na development beziri ụfọdụ ọ na-asapụzi. Then mana osisi ọfọ a enwere ọfọ dị ụzọ one ma one. Enwere ọfọ achara acha, nwee nke achara acha. Mana nke achara acha bụ those ones you can easily see them in the market and buy. Mana nke achara acha bụ those ọfọ anwa nwere ike o nwere ukwu ọfọ dị ya, a na-enwe aka ji ọfọ ya. Ị na-ege ntị? A na-enwe aka ji ọfọ, that secretary called ọfọ. Nke achara acha. Nke achara acha, you will always know. Ihe batara ihe ọpụta bụ na that particular elemental beings that dwell in that particular offer has been activated, has been recognized. Ha nọrụgo ọrụ full time. Ihe eji wee mụ ya, if you see any secretaries ọbụla amawago ya akwa, ihe ọpụta bụ na the elemental beings dwelling there has been activated. Now mgbe ahụ abịajizie na-ebidozie na-agọ ọfụ na ya bụ secretaries na-egbu anụ, ọchịcha ka a na-achị ya over the years. A na-activate ụmụ mmụọ nọ n'ime ka ha nọrọ ọrụ. So ọ bụrụ na ụdị ọfọ anwa ka ị chọrọ, ijee n'aka ji ọfọ ji ya bụ mmụọ, that secretary anwa. Ọ bụrụ na nke ọfọ, ọ ga-enye gị ọgụsịara gị ihe eji eme mmọnwụ. It will tell you the items you need to bring. Maka na adị agba aka ejebe n'ihu mmụọ. Iweta those things ọ gwara gị, then ọ marụzi ebe ọ ga-esi wee wanye gị dị ọfọ based on ihe ị chọrọ. Enwere aka n'ọfọ, enwekwara mgbọrọgwụ ọfọ. Me, I prefer, o depend on ọrụ a na-arụ anyways. However, mgbọrọgwụ ọfọ bụ for mmụọ, ime mmụọ. Mana aka n'ọfọ a nwere ike ije wee chụpụ aja dị iche iche were kwubi okwu. Mgbọrọgwụ ọfọ stay stronger maka na mgbọrọgwụ. Ịmaghị ihe na-akụ n'ala over the years, it can stay donkey years. Yes. So mana nke aka na ya, ịma na ọfọ ejiri aka na ya bụ onye ọ na-eji aka ya agbaji n'onwe detach ya nke etutu usoro ya on his own. So that is ụdị ọfọ ị ga-ama. So nke achara acha bụ nke emegoro activate, igburie onye aka ji ọfọ ahụ nye gị ya from the tree. Ma na-acha gị iwere ya na ruo were ya na-ekwubi okwu ọlụbaga ọrụ immediately ọ nọrọ ọrụ na mmụọ si ọsọ ya bụgoro mpekere ka enyere gị. So the same thing, but ọ bụrụ nke achabara acha bụ those ones ị ga-afụ n'ahịa, igorozie ya nụchaa ya etu esi anụcha ọfọ. Ịgwa dibịa ọ ya agbagwa gị, enụchazi ya etu esi anụcha ọfọ, bido gbuwezieri ya anụ ọchakebe ntị ọdịkwa. So that is what you need to know. Then mana abezie na ọfọ dị iche iche, enwezuru ọfọ dị iche iche. Enwere ọfọ mmadụ wachiri for chie, nwee ọfọ ana ngwu, nwee ọfọ ndị ichie, nwee ọfọ ukwu ana, that is nwee ọfọ dị iche iche na mmụọ ọtọ ọbụla ehibere nwere ọfọ ya. Like I gwara gị in my previous messages, gwa gị na obi ndị ichie dị na be m nwere ọfọ ndị ichie. Ọfọ anwa na-abịa n'obi anwa mgbe ọbụla a na-egburu mmụọ anwa anụ, that is ndị ichie nọ n'obi anwa anụ. Of course, ọ na-apụtawa once in a year compulsory, that is new face of every January I just celebrate the ancestral day. I just rụtara ụmụ ndị nna nna anyị ha na ngwu. Now ọfọ anwa na-apụta, emesikwa ọfọ a na-abụkwa na temple tiri ụbọchị ejikwa ya emekwa ihe n'obi ọpụtakwa. Ịghọtara ya? Now mana ihe m na-achọ ịkọwara gị bụ every altar has ọfọ.
Then enwekwara ọfọ ọzọkwa a na-akpọ ọfọ emerengịrị. Mana before you handle that particular ọfọ, ị ga-adị sure na aka gị dị ọcha na imegidere nwoke imegidere nwaanyị. That is the name ọfọ emerengịrị. I have not done anything. Ejiri nwoke ọgwụ jere nwaanyị okwu. Ị ga-adị sure na ịbụrụ onye na-asọ ile aka gị n'ọbara. Ịghọtara ya? Ọnya bụ na iji ọfọ. Then ọfọ emerengịrị akụwago m ya in my previous lecture. You can go to my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu maọbụ jee na my second YouTube channel Eziokwu TV. Ịchọ ebe nkụzi gbasara ọfọ emerengịrị. Ọ na-adị very small. Ọfọ abụọ ọfọ ị nwere ike iji wee na-aga n'ụzọ. Ịghọtara ya? Adị egbusi ọbara, nzu, edo na nkwụ ọkụ ka a na-atụ eji erichachi ya. Onye ka m bịara ịkpọta. Mana abịa m ọka inwe anyị dị ya na enwere ihe a na-akpọ ọfọ emerengịrị. Ịghọtara ya? Ejikwa ya arụ ọrụ siri ike na ọ bụrụ na aka gị dị ọcha. Ịghọtara ya? Then ihe ọzọ m chọrọ ịkọwara gbasara ọfọ. Ụfọdụ na-ajụ nwaanyị ndị Igbo ji eyi izu ọfọ. Ọfọ has been in ancient time from creation. What does ọfọ stand for? Ọfọ is a symbol of authority. Eji ekwubi okwu. Ndị oyibo bịakwaziri mụrụ ya n'aka ndị Africa. Modernize bazie ya in modern ways. Kpọbazie something like staff. Kpọbazie ya many things. Kpọbazie a mess. But all of them symbolizing the same thing, authority. Ị ga-afụkwa nke ọzọ anwa ndị isi ụka na-ebube ma ọ bishop as a shepherd. Ị ga-afụ bishop okpuru ogologo mpọ ka ya ogologo. Ịghọtara ya? As onye ndu, as authority, someone that has authority over ndị ọ na-achị. Ọkwa ya kpatara o ji eji data mpọ anwa as a leader, staff of authority. Enwekwara ndị ọzọkwa na-ejikwa mkpọ like ndị igwe. Igwe na-eyuzukwa staff of authority because he is the leader of his people. Ijekwa na house of assembly, every house of assembly or even national house of assembly. Ị ga-afụkwa something like that staff. Mana ha na-akpọ nke ha mess. Ị ga-afụ ka esi ebu ya n'ike n'ebube. Ọ bụrụ na before the speaker or the senate president na-apụta for sitting, ị ga-afụ onye tụkwasara ya na ugwu ebe a bụrụ that staff a na-akpọ ya mess. Ọ bụrụ na ha nwee sitting, ọ bụrụ na that mess adrọ in their midst, it means that they just this thing ka ha nọ. Yes, ọ bụrụ full sitting. Yes. So onye abatara n'ifu ebe a na-achọ ime impeachment, ha na-azọ ịzọta that mess because any faction ọbụla bute that mess, ihe ọ pụtara bụ na they are sitting the legitimate. Ịghọtara ya? So enwekwara ihe ọzọkwa dịkwa ka ọfọ nke a na-adị ka hama. Yes, the speaker or the senate president na-eji n'aka ma ọkwa George ọ na-eji ya n'aka. Okwucha okwu ọ sị dịka the senate president ya na a rule on this subject matter ereziri. You now say those that support so and so things say aye, they say aye. Now say those that are against whatever decision they have made say nay, they say nay. Whichever group that is louder, they now hit it and say the aye has it or the nay has it. Are you getting me? So ihe ọ pụtara bụ mgbe ahụ o ji wee produce sound any beam maọbụ the judge can use it to rule any matter. But see, before the evidence before this honorable court, I, the judge, hereby rule as follows. Okucha or call for Eze-Ana. That is staff of authority. Do you know why? You don't understand how things work at them. For you to understand that sound, we have about sound. Yes, sound will power. Ọ ewere eji ekwubi okwu mana mmadụ mana mmụọ ihe na-etu emego. Onye akpatanụ n'ala Igbo onwe mgbe ọbụla ihe dị ebube mere maọbụ ihe dị aṅa mere a wee chọọ ka a pass information na ihe na-etu has occur, a na-agbapụ egbe. Ọ bụrụ na be anyị na-abịara akwamozu nwa ọgbọ enicha nwaanyị ịfụ na mgbe anwa ndị nwa ozu na-ana
agbapụ egbe bụ ka agbazie chi nwaanyị abụ ebe iji edi na-agwazi ụmụ mmụọ ndị si ebe iji edi na the time to pack and go back mgbe a na-ese na ngịga. Enwere so many things a na-awa abịa n'ala Igbo achọ ikwu na ihe na-eto amalitego agbapụ egbe. So sound, ihe nji wee kọwa ya with the power of sound. Sound bụ ihe eji agwa ma mmụọ ma mmadụ na decision dị etu a n'oge akara aka n'orugo na ihe dị etu a ka eji kpebie. So ọ bụrụ ihe iyi ama because sound. So mgbe ọbụla mmadụ gudobelu wee gọba ọfọ kwuo na ọ ya dịrị ezinụlọ ya mma, kwuo na akakaka ya ma ha na jijiji ya ma gọba ọfọ dị iche iche, gọba ọfọ dị ihe na-eme na be ndị ọzọ ga-eme na ngwụda okwucha otidi ya ọfọ n'ike Chukwu. So ọ na-adị mwute ọtụtụ family ọbụla that desecrated the sacred thing like ọfọ. Any family that destroy their ọfọ isi na-abụ ha aja aja. They can never rest because you know why? They throw away the sacred unifying power. Anyway, seal that particular declaration. So it's not justifiable for you to ignore the power of ọfọ. Ọfọ bụ okwu kwubiri mana ọtụtụ ndị mmadụ bụ ndị eriri eri. Ụfọdụ ndị mmadụ I was discussing with somebody the other day. He told me that na Befa they used to have ọfọ, but due to the house in there now, they replaced the ọfọ with the Bible. But I can tell you, replacing ọfọ with the Bible means nonsense. You know why? What is the Bible? You know, some people when they read it, okay, let's use Psalm. For example, what is the content of Psalm? Psalm is just mere words, spoken words by David. Ebe David na-aga ọfọ na-ekwubi okwu na nwa agụ ama atanata ahịhịa na ihere agba eme ụmụ ya, na ọ ga-adịrị ezinụlọ ya na generation ya mma, na onye chụbara ha ga-ada, na onye echecha ihe ọjọọ ya eme ha ya mee onwunwe. O ji wee kwuo na Psalm 35 and I quote, ọ sị nuso ha agha bụ ndị na-anụso ha agha, buso ha agha bụ ndị na-ebuso agha, nuso ha ọgụ bụ ndị na-anụso ọgụ, ka ụzọ ha gbaa ọchịchịrị. He's talking again about their enemies. Are you following? So what I'm telling you is that na ọ bụrụ taa ka a jụgbara ogu, ihe abụ ogu David jụrụ maka ọdịmma ezinụlọ ya. Ogu ka David jụrụ maka ọdịmma ezinụlọ ya. Amụrụ m ogu ihe batara gị nwa na onwe gị ji wee prefer ogu another person ancestor jụrụ against your own ancestors ogu nna nna gị ha jụrụ. I can tell you that ọfọ ahụ ị na-neglect ibe nna gị bụ is an staff of authority that was once used by your ancestors, your great grandfathers. Ha ji wee kwubi okwu wee sị n'ike Chukwu na ha na-eme so declaration okwucha ya otu ọfọdụ. Gịnị ka ọ na-agodo? Ndị nna nna ha ji wee kwubi okwu na ngwuru a ma ajụ ụgwọ ha n'oyi na ọya egbo ha n'ọkụ. Ise agụgọ ngị the meaning of ise. Ise simple means ka as you decree so shall it be. Afịa na anọ ụbọchị na anọ tinyechara, that is ise. So making that declaration, he now said that no week abụrụ nke ezinụlọ na untimely death is not for them. He said he hit it to set it up. He make declaration that whatever good that is happening in another family must happen in my own family. Or she say, Otiofana. Otiofana say that they will not get lost. They will not die carelessly. Or she say he hit. He now said that ụmụ nwa Diana, ụmụ ha ndị nụrụ di ga-ama ozuzu eke, ozuzu ori, ozuzu afọ, ozuzu nkwọ, na ha ga-enwe ụmụ nwa Diana. Asị ise Otiofana. Nyawa ka gụnwa bụ ofeke nwa ọbanshi. Were all those declarations, the document, the declaration, the power of authority, your forefathers entered in good faith for the benefit of the upcoming generation. He really front and back without change.
you will pack everything and go and throw it. Let me tell you, you don't know the significant, the spiritual meaning of what you just do, or what you did. Because I can tell you that most families, if you ask them where is their staff of authority of the family, let me tell you, there is no family in Igbo land that does not have ofor. Unless those modern generation of maybe your father or grandfather, that because you know, as you all know, Christianity is not up to 200 years in Nigeria. It's only when you reach your father or your grandfather, who happens to be Onyeriri, that they did not pay attention to ofor. If not, before the arrival of Christianity, every family has ofor. But you ask me what happened to your own ofor. That's what I'm asking you. Because maybe your father or your grandfather was a Christian, so therefore he surrendered the ofor. On a very good day, any family ọbụla kwanunguru, a na-akpọ ya na nwata bido ụlọ kere mmụọ kwa eziokwu. Any family ọbụla that is a father build his own house, ọ ga-adụ ihe a na-akpọ ana ngwuru, nwe ọfọ ngwuru, ngwuru bịa. And they're supposed to go from generation to generation. So one family and for a self family at a certain stage, because that their present father or Namatana, he refused to carry out this offer of the ancient time. So meaning that the offer has been bastardized or abandoned. So what am I saying? Know it today and know peace that offer has been in existence, and you need offer in your family to be great. Offer the benefit. Offer the benefit. So offer has been there. It happens to my own family. I remember my father told me at a particular time, I was experiencing rise and fall. Even in the families, general family, things are not going well. And one day I asked my father, is there anything you need to tell me? You need to tell me. He told me, my son, he told me the story of Ofo. How his late father, who happens to be an also title holder and a Libya, my father was the one trained in that field to take after the mantle of leadership. Though he's not the first one, but the whole thing is truth. My father. So his father handed everything, all the offer and the sacred object to him. You know what he did? For the fact that he went to this standardist they used to have then, so at a stage he packed every offer and dumped them inside bush. He told me that at a certain time he regretted why taking that action of taking those sacred objects to the bush. So what he did is he went to the bush again as if to reclaim them, only to find out that the owners of that bush have set everything at place. So for that reason, that is how we lost the family of him. For me, that particular time he was telling me all these things, I was still only really like it. I can charismatic and laying God and Apple. You must show me where it's in the Bible. Without showing them where it's in the Bible, they are not interested. Otherwise known as laying God and Apple. So that time I didn't see it as any problem anyways. But later, when my father passed on, although during his time he understand perfectly that something is disturbing him. But for him, he told me that he don't want to go and start doing all wow. That naturally, if you are into medicine, natural herb medicine, you're supposed to eat a chukwa. Yes, those medicine. Therefore, feel that by doing so, I want to add up go to So, then when he passed on, now the thing continued disturbing me. At the stage, I was like, I went to Alpha for the first time when things began to getting worse. So, at that place, the dad told me the story of that particular offer, and that offer was the first offer I replaced, even before unfortunately. So, what I want to tell you that, and immediately I restored that offer, the family lost wealth begin to restore. I'm telling you. When you people throw that offer, it's like you people have thrown all the prayers, the declaration made by your forefathers for the benefit of the family. I can tell you, I will help you if you are interested
to reclaim that ofor for the benefit of the family. And I can assure you, once you reclaim it, every damn thing you people lost will be restored. Maka na onye kpọọ bụ ya mkpọkọrọ agbata obi were kpọrọ ahịhịa. Ofor is okwu ahụ ekwubiri. Why do you dedicate their family ofor? Why they carry Bible that is another person's declaration? Do you know that their forefathers will not be happy with you? Their own declaration. Do you know, don't you know that nobody will pray for you like your lineage, like a father? Yes. Your priest, your pastor will pray for you to be favored. Yes. But the only person that will pray that will be greater than him is your father. Oh, and I want to go for can we care. I can tell you. On and I want to go for Mr. Whoever that is governing, Mr. President cannot either go for care. You know that? It's only your father who they can go for care. That is natural laws. So what am I saying in essence is this? None again wish you well. They want your happiness. They labored. I was like, Chena, I can detach myself from the ancestral forces or your family DNA. You can't. I don't hope you now. I want to bury the can the level of him. I want to bury him to the extent that I'm not bossy babena. I wonder that I told you can do. Yes. Now bossy babena, and they haven't then seen I haven't him. Emana Mbaeri Mary at a stage. I thought it's from the family name. I changed my family name. I abandoned the family name. Because there's my own name. I saw it. You will not understand. So, my brother, Mama, Mfuno Sino that changing of family name. You want any man? Yes, you want any man. I know your family, in order to get what they want change their family name, right? Some of them abandon abandon Chukudalo, Bob Ibe, Ukafo, Ukonkwo. That is originally your surname. Begin to answer Dominic. Dominic is the name of your father, your present father. You know, if it does have your name, Dominic, as surname, thinking those in here. My brother, my sister, Osironia, I dare watch appear now because the bloodline is there in your vein. It's not about changing name, okay? My brother, my sister, I once changed my own. I once changed my own. But today, as we speak, can't change each other. As I came back to the tradition, yes, I pick or I restore the ofor and I restore the family name back. And today, I'm smiling. So, my brother, is not by changing name. I know some of you have changed your family name, thinking that is from the name. After changing your family name, how far? Go back to family root. Restore what family you want to do. And all the greatness will be restored. I'm going to say, you want to do when they talk, I never watch you go for Ben Nagunu to free to. Like I did in I can make it. Only what I just want to talk about our family. Send them a message on WhatsApp 0805 7837672. I repeat 0805 7837672 or 0813 8243 871. I repeat 0813 8243 871. See you tomorrow. No go one case you. I'm on our web project. You are trying. But I know you poor man. Let me see.